o ife niile anyị kọcha n'ugbo ka anyị wetegasị n'ụlọ anyị wesị ọgụgụ arọ ka anyị kene ọdịnala kene mmụọ niile mme ife anyị tinana wee mịta ezigbote gịnị mkpụrụ. Eji m ya bụ ohere wee lakpọ ọdịnala chi okike ọra mmụọ ezumezu mmụọ Igbo ji wee bere babịakwanụ ka ewe ajị ka mmụọ bugodo ụzọ lie tupu mmadụ eme gịnị lie. The biggest fish you don't show. Everywhere you don't show. Ụmụ nwoke nwe ji, ụmụ nwaanyị nwelu gịnị ede. N'asụsụ be anyị ife anyị na-akpọ ya bụ Ikeji.